Mane mana mara koboja ka ilo ma ke june jada no onya livia leo wa wara nya di dia obra ya del mata ko ya del mechi oya buna lo ta wan yo mane ezi oyi ka jo wan olo ko selo mauna gwe onya sele nwere ọcha ụmụnne ifuga na onya sele nwere ọcha Asili nwere ọcha Asili nwere ọcha ụmụ ọba na mụ niile obodo m kamire mmele ụmụ ụwa ji losi n'ilo ifuga na ndị asili nwere ọcha Asili nwere ọcha na ndị asili nwere ọcha Asili nwere ọcha obodo Igbo na ndị asili nwere Asili nwere ọcha ụmụ obodo amụlọ ụmụ obodo m ife jete na asịla adịrọ mma ka ngwa na mbara ya maka na ịpụrụ na-akpọla ego ndị asịla nwere ọcha ụdọji nwanne m ụdọji oke osisi ụdọji inwe ibede egbe asịla adịrọ mma ife njete na ndị asịla nwere ọcha ịkọla na mbara gavamalụ na ndị asịla nwere ụdọji nwanne m udogo ụdọji inwe ibede egwu ị na-azụ abịa ji n'otu ọcha nke ka ji otu ọcha dị n'aka ụdọji ibede egwu mana ịpụrụ ọba na-akpọla ego asịla adịrọ mma ịbụlụ na ndị asịla nwere ọcha nwere ọcha ụdọji nwanne m udogo esemokwu n'ebe ezi ọyị gị jọji agwede nwojo jọji nwoji agwado yimon olugo ganje mmanwụ na-agụ egwu ịwụlụ na ndị asịrị nwere ọcha jọji agwade nwoji agwade dalụ ọnịta ka nwoke dị achụ ego agwade na-azụ abịa badata olu ji eluigwe agwade dalụ ụdọji nwe ibede egwu oke ose ndị Igbo niile ụdọji esemokwu kene gị na ndị asịrị nwere ọcha ịwụlụ na ndị asịrị a na-akadịrị ego ka mkpọba iyo ngụ nwa ọkpara onye ọma bụ na iyo ngụ nwa ọkpara bọne nwanne m nne m na ndị asịrị nwere ọcha eji ike ụdanza nwanne m eji ike ọbịa bụla ego ejike nwanne m ịhụlụ na ndị asịrị nwere ọcha eji ike ụdanza nwanne m ejika na-azụ abịa mmanya ka iji lee ya ka iji nwee zute ego ejike gota moto na akpa dogo nwanne ịbụkọ na ndị asịrị nwere eji ike ọbụla ndị na-ele abịa dogo nwanne mmadụ na-ele abịa mmadụ na sịrịzụ ọbụla ndị na-ele abịa kalịta asịrị aka ndị aga ịwụlụ na ndị asịrị nwere ọcha ọnwala oge m na-etiwe n'ego ndị ọnwụnwa bịala Oyonga nwanne gị ọgaba machie m ego Oyonga na-ebewe akwa ya ndị asịrị nwere ọcha eme obodo nna m ndị asịrị nwere ọcha kedu ibe a na-akpata obodo anyị jụọ na mbara ya obodo okwu eze na-ese dị ukwu anyị jụọ kedu ibe na-ebute nsogbu emgbe obodo ibe onye bụ na aja amala enwe nne asịla adịrọ mma ndị asịrị nwere ọcha agbata obi na-eme mma unu na-abọdị ọfụma asịla bịala unu na-adị unu nwebe esemokwu ịbụgo na ndị asịla adịrọ mma ịbụgo na ndị asịrị nwere ọcha Peta nwanne m Peta Nnekwe egwu m na n'obodo oyibo ka anyị bụcha Peta nwanne m ebele bati igwe egozigbo gị ọkanyala ngada ife onye mele ike eji egwu ya ka anyị jelezie m ọbana ụmụnne m ka anyị bụcha Peta Nnekwe ebele igbo odogwu onye ọmachi igwu nyela ego eleba nwanne m ife onye mele ike eji egwu ya landlord na Lagos
Peta nwanne landlord na mmụọ bụ ọcha odogo landlord na-aba egbu ebeleba nwanne nke bụ ọganyalụ n'elu onye ọma na inwewe ego anya mara onye Hong Kong ka ịbịa chụta ego Peta bụ odogo wee nụta onye Hong Kong nyanya na abụ obili onye ọma na ị na-eme ọfụma igwe nyewe oge ego mmanwụ edide ego emu ọba nna m asịla ajọka agwarị ọnwa n'ibe nna agwa emu ọba nna m ife onye na-eme nye na-ede ede asịla adịrị mma na ndị asịla enwere ọcha ụdachi nwe ibede egwe nwanne ya taa na mụ nwanne m onye ọma na ọdịwo mma na ọdị ọlụ gị mma ụdachi ma na ọdịwo mma anyị ji egwu anwe na-ekene Chief Mr. Udoji Ifedegwu oke osisi na mmịata na m nwanne ịma na ọ bụrụ ka onye ra nede n'ife na-eme dede ịma na afịa ji ka ije eliju afọ n'otu ọcha ọgwa nke nwa ka otu ọcha market dị n'aka market master na lo ija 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 aye oke osisi eti ka nkenele gị ezi oyi George Agwade Goji Manwụzọ onye afịa bada daalụ nwanne m eji ike ọbịa bụla agụ ezi oyi m eze nwanne Chigwe egozigo gị ọbịa bụla ego onye ebiri igwe ụmụ ọba nna m onwere ibe ndị ebi ụwa ife onye na-eme nya na-ede ede asịla adịrị mma onye ejiri igwe anyị ji egwu anwe na-ekene Chief Mr. Ejike Udenze na mmịata na ọbịa bụla gwụwa na ọfanam ejike ọbịa bụla ego esi ka nkenele gị ezi oyi gị Mr. Onyachọna m azọ eko Odogini Indonesia Italian man landlord na Asaba landlord na ụmụọba na moto ọcha ọgaranya onye achọ na ama nwanne nwa atọba eke onye ma Chigwe egozigo gị ike n'obodo oyibo ife onye mere ike eji ekwu ihe onye achọ na amụ ejike ka anyị ike na-eyi asịla adịrị mma ịhụlụ na ndị asị na-enwere ọcha onye achọrọ maazị ego nwanne ekwekwana ka asịlị gbasa ngị na-ejikwa Udenze ịma na asịlị enwere ọcha asịlị na-emebi agbata obi ọ dị ya ija sawa ija sawa ija sawa ija egwe daalụ ama obi nwanne m Amobi ọbana onye ma Chigwe egozigo gị Amobi nwanne abịa mmanya ka iji atụla aka ọbela nwa tinyeli ngozi Amobi ọbana nne mmịata na amụdo eje Amobi nwanne esemoke na onye ka nwanne Amobi nwanne m esemoke na onye ka nwanne onye ka nwanne gị nwanne ịma na nwanne onye nke ya ezi ọnya esi ka nkenere gị ezi nwanyị Nkechi nyere Amobi ọbana ezi nwanyị ogele mala obi dị ya nwanyị ịma na ezi nwanyị na-akwụ dị n'ihu anyị onye ọma ama uche nwoke odogwu Chigwe enyewe oge ego ama uche nwoke mbeleba abụọ na-edide ego ike Chigwe China odogwu onye ọma Chigwe egozigo gị Ikechi nwanne m ike Chigwe China esi ka nkenele gị ezi nwanyị ewele ike Chigwe China osodia map ogele mala bibia daalụ nwanne m
ụmụ obodo nnale onwe n'ibe na-agba asịrị na akpata na nwanne ebuka agama nwanne m n'anya nwere gị nwere mmadụ agama nwochi asịrị na akpata na nwanne ebugo na ndị asịrị nwere oche ede ọba aka eze nwanne m aka eze bịabịa ọnwa n'ibe na-agba elu ka ndede Oyonga na-ekiri egwu asịrị adịrọ mma asịrị na agbasa agbata okwu emu oburu ile ịbụgo na ndị asịrị nwere oche ịbụgo na ndị asịrị nwere oche Paul Obesi nwanne m odogwu Paul Obesi nwochi Chukwu egoziwo gị ịbụgo na ndị asịrị nwere oche ụmụ ọba na-amụ ndị mụrụ ka anyị jee kenebeze ka anyị kenebe ezi ohime onye anyị ji eje mba onye ọma ike nna nwachi Honorable Chairman Ọganiru Ejire of ụmụọba na home and abroad ịma na ọ nwere onye chi enye abachichi esi m kenele gị ezi ohime Mr. Mike Nwode yọra na m ọgaranya landlord n'Ọka landlord na Asaba landlord na yọra na m igwe Moses nwanne ọ pụtara ịmara ihe ememe enwe egwu ọgaranya something ka email mụ na nwanne Maria Chukwu dị nwanne m odogwu onye mara chọọ dị tomato ọ ga-ala nwa ọrụ amụ tomato Chukwu egoziwo gị ọ ga-ala nwere obi bọni ebiri igwe Chukwu dị nwanne m Chukwu dị daalụ n'onye nwere gị nwere mmadụ chọọ dị tomato onye ọma na ọ dịwo mma ọ ga-anyala ngada ife onye mere ike eji egwu ya ọ ga-anyala amaka ma na ịkọlọbịa ụmụnne ndị ebiri ego n'ọzọ Choma nwanne m ogide nwata na-eli nke ya ọ na-enwe anwụte nke bụ ọ ga-alụ n'elu n'ọzọ nwanne m alụsị egwu na-ekene ego nwanne ma na-enwere mmadụ ka enwere ego emu obodo nna m anyị jebe eze agụla ebi kere ibe a na-akpasa nị nwanne bọdị ebiri ego ebu ka ga-ama nwanne m onye ọma Chimeleze aga ma nwochi ka nga nwochi niile ọganyala ụlọ elu ladị sọsidi Chukwu egozigo gị anyị ka esi ka ekele gị lọya nwanne m ebuka nwanne m owusi daalụ owusi Chukwu egozigo gị owusi nwanne m anyị ka esi ka ekele gị kedu maka obi igwele nwanne gị obi igwele ọnụ ọla anyị ka esi ka ekele gị ike Chukwu ịbụgo na ndị asịrị nwere oche ụmụnne obodo na ndị asịrị nwere oche ọzi ike ịbụgo na onye asịrị nwere oche owusi na ndị asịrị nwere oche ebugo okwuzie owusi na ndị asịrị nwere oche obi igwele nwa ọ na-ara nwanne m asịrị anyị ka esi ka ekele gị nwanwụ na ote mbilado nwa bụ nwanne m nwa bụ nwanne Chidekwe nwanwụ na ote mbilado ote Oyonga nwanne gị anyị adịka mma ebote na-enwe oke na-eto
nwanwu n'ote mpelado ote mpelado ote mpele dị n'otu ọcha ka ọ dị bido abịa ote mpelado ebaba ka iji bido abịa ote mpele bido baba n'usi oge o ji nwebe ego tụbaga mmanya mbele babọ na-ebido ego ote mpele nwanne m mmadụ eke na ibe ọnụ na-akụ nwanwu n'ote mpelado ịbụgo na ndị asịla enwere ọcha onye pụrụ na-akpọli ego na ndị asịla ajọ gakwanụ yobi nwanne m yobi nwa gwulerie ịgbamoke iji ibe ego yobi enyewo m ego onye machigbu egoziwo gị yobi nwanne m chiedu nwanne m chinedu ọkeke onye machigbu egoziwo gị chinedu nwanne m ọlụba aba ka ije ibe ibe chinedu onye machigbu nyela ego abụla onye na-ego onye ede ego tagate nwakọ odogo onye macha ụgwọ dị nwakọ n'uche ọgala nwanne m onye ejiri ego onye ma tagate nwanne m tagate odogo na onye nwere ego nwere mmadụ tagate nwakọ na onye tụrụ oge tụrụ mmadụ tagate nwakọ onye ọmachi igwe egoziwo gị ọganyala ngada ife onye mere ike eji egwu ya inwe anyamaka nyabetela Oyonga nwanne gị taketi nwakọ nwanne mana ifo emere ka egwu japụ igi na bọọlụ nwanne m ọbalị mụ ebolu m ekele kwaba emu oboro ibe ọgwa na egwu ka ndị ebe ife mmanwụ na-akụ ife onye mere ike eji egwu ya anyị bụ mmanwụ na-agụ egwu na-ebe mmanwụ malama ojenje nwanne m ojenji nnekwa nwanne gwa oboro ide Oyonga ebido egwu ya mmanwụ na-agụ egwu na-ebe mmanwụ malama asabụla aka nwanne daalụ nwanne gwa oboro ide chigwe egoziwo gị ife onye na-eme nya na-ede ede asịla adịrọ mma asịlị na kpasa na nwanne onye adịka ogolo ile enyi nne m ochigwe egoziwo gị ogolo nwanne m onye dịka ogolo eska nkanele gị ezi oyi ada ọnụ ala na mmụọ mmanụ ọnụ ara ọkụ ada na-ada nwanne m nne m ịbụga na ndị asịla enwere ọcha asịla na kpasa na nwanne asịla ajọka ịbụga na ndị asịla enwere ọcha asịla adịrọ mma ịbụlụ na onye asịla enwere ọcha ọnwụ emego mmadụ Pọlụ nwanne m ọnale Pọlụ nwe ịba n'ụgọ ọnale ịbụgo na ọnwa emerọ mma ọnwa emego mma ọnwa ogboli gị n'ebe nwanne ọnwụ ịbụgo na ọnwa emerọ mma ọnwa emego mma ọnwa emerọ mma chidu nwe ịba n'ụgọ nwe baga ebe atụ nwanne m chidu nwanne m ịbụgo na ndị asịla enwe onye bụ na jamala enwe nne ọsịla adịrọ mma ụmụ ọba na-amụ n'ime na ndị agụleri na ndị nwere oke ebo onye bụ na jamalụ nwanne dị na mba ọchịchị wule nwoke ahụ emego ọfụma onye bụ na jamalụ nwanne anyị malụ nwanne anyị onye meji ma ọ bụ nwanne m ede dibịa na-agwọ ọgwụ nwanne m ị na-agbaza egwu ọbala ọra onye bụ na-agwọba ọbala ọra nwanne m mbeleba onye ebiri ego
bonus ofu onye daalụ ike jelo obodo oyibo bonus ofu onye udogwuni ndị ya deje bonus ofu onye udogwu ike n'obodo oyibo udogwuni ndị ya deje onye ọma chigwe egoziwo gị ya bụ na the young millionaire akwenwebe one of anam nwanne ịma na ife na-eme na dede ọrụ ya anyị ga-akọlụ na aka ọchụ m ụnyamị ude njiji one of anam ụnyamị eze egwu onye m ga-alụsi egwu anam na ekele chụmụ danza nwanne m ụnyamị egogo ebe olu na ịba m waba chụmụ danza nwa agụle onye machi gwe edozigo gị mmanwụ na-agụ egwu n'ebe anyị bụ mmanwụ na-agụ egwu n'ebe ụnyamị udenza papa chibike m nwanne ịma n'ọnụ gwụrụ jekwu oligo mmadụ ege n'ime ọnụ na-ekwu na saladịrọ mmụọ onye chi mere eze ga-abụ eze onye ile apụrụ iche chụmụ udenza nwanne m chụmụ akpaka nwa obe chụmụ udenza na ndị egogo chigwe egoziwo gị olugo ga-echi igwu ji gozie gị ịhụrụ na ndị asịrị enwere chụmụ udenza nwanne m odogo esemokwu na-ebonyi ogolo nwoke na-abụ ọgụlụ eje onye ọma nwoke na-azụ abịa onye na-azụ abịa mmanya nwoke na-abụ ọgụ nwanne bonye ọkpọkpọ onye ma chigwe egoziwo gị bonye nwanne m ịma na ilizọ na mbịata na mgbe ị ga-enweta iwu maka niile ọma ka eji na-eji aka n'obi ọ bụrụ ya ife ebu n'obi ga-emeli ya na ifechi ugwu daalụ nwanne m Sọnde nwanne m udogo ka anyị kpọrọ Sọnde ibe ike Sọnde nwanne m gbanwe ediri ibe emu obodo nna m ọnwa niile nje bi ụwa anyị na-eme mma ụwa niile agbanwele onye ediri igwe kula mama nwanne m mama daalụ nwanne ta na bụ daalụ mama nwanne m onye ọma chigwe egoziwo gị mama nwanne m onwe ediri igwe onye ọma fele ese m ebe onye ọcha onye ọma chigwe egoziwo gị nwanne ya nwere ego fele ese nwanne m ime ka ibi ya mele bụ ọghọrọ nke nne onye edide ego fele ese nwanne m odogwu kele na ụmụanya wee bịaba ma oche dị ike fele ese mụ na nke bụ nwanne onye edide igwe emu obodo ọmụlọ ọnwa mara eze ọnwa mara ọnya anasala anya emu obodo ibe ọnwa ebugo na nwanne m bụchi ike dị nwanne nwe ike dị anwụrụ ogo ịbụgo na ọnwa emerụ mma onye agbara agwa ịbụgo na onye asịrị enwere oche obodo igbo na onye asịrị enwere onye ọbụla na amalụ onye ọbụla amalụ nwanne o asịrị enwere oche ada nwanne m obodo igbo na onye asịrị enwere